ndị Igbo kwekwenu ka ekunume unumekwa mma ọrụ na-agakwa aga maka na Chineke si na ebe onye na-arụ ka o si erikwa ana ọ sị na ọ ga-agọzikwa ọpụpụ na mbata anyị ọ gọzie anyị n'ụtụtụ ọ gọzikwa anyị n'ehihie ọ gọzikwa n'abalị anyị na ugbu a Isi Mbido TV bụkwa nọmba 1 TV ihe enwetakwa ihe gbasara politics gbasakwa ụlọ akwụkwọ gbasa ihe na-eme n'obodo Nigeria n'obodo niile dịchakwa mma sọsọ m nọ ebe a mana mụ nwanne m nọkwa ebe a nwanne m nwoke onye okorobịa bata amakwa na mmadụ bata obodo mana tupu ọ ga-eji meti ọnụ n'okwu a ka m kpọkwa afa m ezigbo afa m bụ Adaodiọramma Ifeoma Esther ka Ifeoma niile gbarerekwa anyị nwanne m nwoke kelee ndị ọha na eze Igbo ndị ọma ji eje mba ekele m unu ọgịnị na-eme Adaodiọramma udo dịkwara gị ọ bụrụ na nlegodo anya anụ ga-afụ na Adaodiọramma o zuru ka eme ọ bụrụ shọpụ ọ nọ na saịtị ọ bụrụ ụzọ ala hot cake ọ bụrụ ụzọ ụlọ Lekki Phase 1 VGC Banana Island elewukwu egbu ewu nke aka na-akpọ Zagi Zone eletrik nwaanyị ọma ka o sila wee dị ekelekwa gị Adaodiọramma unu mana m ọfụma ọma gawa n'iru kọwa n'onwe m onye unu na-anụ olu ya bụ n'onwe onye ọzọ bụ Daniel Ejekwu onye Ekunuji dị prophetic were mara onye amụma nke na-ekwu eziokwu unu mana eziokwu bụ ihe eji eje n'ụbọchị nke taa anya wochigo kpọmkwem na ụlọọrụ Isi Mbido TV ebe a ka ihe ọma si abịa n'ụlọ ọrụ Isi Mbido TV bụ ebe na-eweta unu obi aṅụrị ebe a ka na-etipụrụ na ọmarịcha egwu nke na-eme obi na-adị bọrịbọrị na makwa na megide na-agbapụ ya bụ ajịcha na-arụ n'otu aka ahụ dịka o si wee kwuo na mbụ na enwere ihe ndị anyị ji maka ya were bịa ọtụtụ ihe buru ibu ka anyị ji wee bịa maka na asị Igbo si na achọgba afọ gị ọdọrọ m ịkọ na akpa nwa dibịa maka na nkịta anya na-akpa nsị agwụ n'ọhịa orule anya na ugbu a na akpa ịnya wee bịa ọtụtụ ihe jiri ya n'ime mana tupu anyị aga n'iru maọbụ iwepụtasị ya bụ ihe nke anyị ji maka ya were bịa ndị ọma na-ege ntị enwere ihe ndị Igbo na-akpọ kedu m afọ ya onye lọta ọkara ibi ya nwada dị mma ịma na ihe anyị nọ n'ugbu a bụ ndọrọndọrọ ọchịchị onye kwuru uche ya ụbọchị anyị gara aga ka emepụrụ ya bụ presidential primary election eji maka na ụlọ ịfụrụ ndị ahọpụtasịrị ịbụ ndị ga-eso wee zọọ asọmpi onye ga-abụ onye isi ala n'oge 2023 kedu ka esi wefu ya bụ ihe m mara bụ dịka ndị ahụ pụtakwa ya nwekwa APC nwee PDP nwekwa Labour Party anyị nwekwa Atiku nwekwa Peter Obi nwekwa ndị niile ndị ọzọ mana ihe m na-agwakwa gị bụ nwanne m onye rekwere vootu ya ọ bụ na obi gị si inyekwa onye itinye onye akwụkwọ maka na ụzọ ga-adịkwa efe a ga-achịkwa dịka ụbọchị anọ anwa ịma etu ihe si ga-adị onwekwe ihe ga-eme maka na ị asị na irerego vootu gị onye ọwụna nyekwa ego etinyekwa akwụkwọ maka na enyi gị ti akwụkwọ n'ebe anwa atụnyekwa akwụkwọ maka nne gị ma nna gị dosa akwụkwọ n'ebe anwa ka obi gị du gị ka ị mara ihe onye ọbụla obi gị gwa gị ịdọsa akwụkwọ so ihe ọbụla ya emekwa n'oge gara aga ị ga-amakwa oke na ihe mme enwekwa m regret gbasara ya nwanne m nwaanyị ọ na-anụga dịka o si wee kwuo ya bụ ihe ọ na-ekwu bụ na okwu ndụmọdụ ka ọ na-enye bụ gị bụ nwoke gị bụ nwaanyị gị bụ agbọghọbịa na gị emekwere gịnị ejikwere maka obere pot of porridge were mee gịnị wee ree ya bụ birthright gị ihe ọ na-akọwa bụ na gị bụ nwoke ma ọ bụrụ nwaanyị ihe ọ bụla na mgbe oge ya bụ mbịanye akara akwụkwọ ga-eru ejikwere maka obere ego a ga-enye gị ije were eme gịnị bịa ga-eri aka ebe na-ekwesịrị ekwesị ka ha ga-adị mma ọ dịrọ mma mana nke kachasị dị mkpa n'ime ihe niile ndị anyị na-ekwu maka na a sị na tupu agbaworim a na-esi n'isi aka megịnị gbaa ya worim maka na na-arapụ isi aka megịnị gbaa worim nke kachasị dị mkpa n'ime ihe niile anyị na-ekwu bụ na ihe nke ahụ a kpọrọ PVC unu jikwa ya ọ bụ ya bụ ihe ga-eme onye ahụ bụrụ onye ga-eso na ndị ga-eme gịnị abịanye aka n'akwụkwọ mgbe oge ịbịanye aka n'akwụkwọ ahụ oru gịgba nwa okorobịa bụrụ nwa agbọghọbịa ọ bụ na ijighị ya gbapụ ọsọ ugbu a ka barụ ka ije nweta ya bụ ihe nke ahụ ndị oyibo kpọrọ PVC maka na ọ ya bụ ihe ga-eme gị iwe tụnye onye nke ahụ ibu n'obi
si na ọ bụ onye ị chọrọ ka ọ chịa maọbụ pati ị chọrọ ka ọ chịa, ọ bụ ihe a bụ enyere gị aka ọ ka mma ka ime ya bụ ihe ahụ dịka esi eme ya. Mana tupu anyị aga obere ezumike ya ṅụrụ mmiri, aga m achọ ka m gọpụrụ ndị Igbo ọfọ ndụ. Ọfọlọgogbo n'ụbọchị nke taa bụ ogologo ndụ na-arụ isi ike, ihe akụ ihe enwe anyị gbuo n'aka nri anyị ga-egbute, agba n'aka ekpe anyị ga-egbute. A sị m osisi fụrụ anyị wee na-atụ ugbere ya bụ osi ikuku efeji ya olu. Mị na nwanne m nwaanyị ada dị ọra mma were ekwu n'ụbọchị nke taa sị na ije anyị ga-abụ ije osimiri, maka na osimiri adịghị tata. Ije anyị ga-abụ ije awele, ọ na-eme n'azụ anyị nọ n'iru, omebe na iru anyị nọ n'azụ, otu a ka o si wee dị. Ndị ọma na-ege ntị, a sị m ka anyị jee kopụrụ na ya bụ obele egwu nke ga-eme gị ịgbarụcha ya ma ị ga-adịghachizi azụ ịgwazi anyị ka o si maka na ọ ga-ezu ya ahụ na nke ikpeazụ a. Igbo ndị ọma na-ege ntị, anyị na-adịghachi n'azụ. Ndewo na ụmụnne m. Igbo ndị ọma ji eje mba, eji m aka na ya bụ ọmarịcha egwu nke akụpụrụ mgbe anyị jere ya bụ ezumike. Ama na ya bụ egwu na o mere gị ajịja gbapụ gị n'arụ. Nrụle anya ị ga-afụ ka mụ na nwa ada dị mma, ada dị ọra mma ji were yọrọ ya bụ egwu yọrọ ya were gbapụta n'ime ya. Nwa ada dị mma, ama m na ya bụ egwu ahụ masịrị gị. Egwu a masịrị m ọfụma maka agbakwa m egwu gbacha nke ndị Igbo na-akpọ sweating, emegukwe m otu akọdụ eregodo ya afọ n'izuru. Onye nwa na-ege ntị, ọ bụ na ugbu a ka ị na-esonye anyị na ya bụ ihe emume nke anyị ji n'aka na ugbu a, ọ bụ na ugbu a ka ị na-agbanye ihe nke ndị oyibo kpọrọ TV gị. Asị m gị nọsi ike ma bara na ya bụ ihe nnukwu ihe ka anyị ji maka ya wee bịa. Dịka m gwa gị na mbụ tupu m aga ezumike, a sị na nkịta nyere akpa nshi megide nshi agụla ọhịa. Ndị ọma na-ege ntị, ugbu a ya bụ okwu ndị Igbo kwuru na ọ ga-abịa na mmezu, maka na ọ sị na ezukọ ka na-eri anụ ude megịnị atọtuo ngịga. Nwa dị makwa ọkwala eziokwu. Ugbu a anyị gaji ime gịnị ịtọtụ ya bụ ngịga ka o si wee dị. O nwere ike ebe ị nọ na ọ na-emere gị chịnkọm na ntị. Prophetic kwuru na ihe eziokwu, onye mmadụ ekwu eziokwu n'eziokwu. Kedu ikunu ji bịara ụbọchị nke taa? Asị gị gbaa ji mgbajidere m aka ka m bụ anụ na maka na esi m olu mee gịnị wee na-abịa ka m gbazinụ ka o si aga. Dịka m gwara gị na mbụ na ụbọchị nke taa na nnukwu ihe bara ma bere nke anyị na unu ga-eme gịnị ga-arụtụsị aka wee ma ka o si aga, maka na ọrụ ụlọ ọrụ isi mbido TV ọ bụ ebe a ka ihe nnukwu si abịa, ebe a ka ihe omume si abịa, ebe a ka aṅụrị si abịa, ebe a ka na-akụpụrụ ọnwa isi egwu nke na-eme ka gị na ezinụlọ gị makwara ndị ọyị gị maọbụ ndị enyi gị wee mee gịnị na-enwe obi aṅụrị ka o si adị. Unu mana ihe ubi na-eme n'ọba ka ọba na-emekwenye gịnị ubi. O ji awa amụwa nwa ọkụkọ obido dume gị na-atụ ndịda na-atụ ndanda. Nwa ọkụkọ mụzikpena ya bụ ndanda mee gịnị eriwekwe nwa ọkụkọ. Otu a ka ọ dị. Ọ bụ gịnị bụ isiokwu m bụ ọ bụ na ịchọ anyị na isi mbido TV @isi mbido TV na Facebook @isi mbido TV, Instagram @isi mbido TV. Jee ebe ahụ ijere ebe a ga-ahụ ya ihe ndị ka ha kpọrọ likeness like na ya ịkwa ndị ka na-akpọ subscribe imekwe subscribe makwa ime gịnị share ahịa ya. Ịma na mmekọrịta ahụ bụ ọyị isi ahịa ya ga-enye ndị ọgbata obi gị ha na-emekwa gịnị enwekwa obi aṅụrị dịka gị onwe gị si eme gịnị enwe obi aṅụrị. Ya bụ ilulu ahụ m tụrụ gị na ọhịa ubi na-eme n'ọba ka gịnị ọba na-emere gịnị emekwara ubi, maka na ọgaranya jere mba jere maka ndị nọ n'ụlọ mekwara gịnị na ọkwara maka ọgaranya mere gịnị jere mba. Mana akwa mara na ọgaranya jere mba anụ juru akpa ọkwa gịnị ndị onye eme gịnị nyere ya. Ya bụ gịnị ka anyị na-ekwu maka ya ụbọchị nke taa. Isiokwu anyị bụ gịnị mkpa ọ dị gị bụ onye Igbo maọbụ nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa ma ị nọ na mba ofesi, ị nọ na mba Naijiria ka ime gịnị ka ị na-eme gị na-alọta ụlọ nwada dị ma ọ bụrụkwa ya. Ya bụ okwu a ka ime na ọmarịcha nwada anyị fụrụ n'akụkụ m ịhụgo ka o si edere C16 palliative ụmụ nwaanyị. Gịnị ka a na-ekwu nwaanyị ka abụla ọ nọ na saịtị dịka nsi kwuo na mbụ, ọ bụrụ ụzọ na hot cake ka ọ wụ Lekki Phase 1 VGC Banana Island. Gịnị ka a na-ekwu maka ya? Nwada dị mma, achọrọ m ka itikọta n'ọnụ ya bụ okwu nke anyị ji n'aka. Gịnị bụ isiokwu ahụ? Mkpa ọ dị gị bụ onye Igbo ebe ọ bụla ị nọ na mba ofesi, ị nọ na Lagos, ị nọ na Abuja, mkpa ọ dị ka ime gịnị ka ị na-alọrute ụlọ gbakere ọha na eze okwu ka ha ji ntị ha wee nụrụ. Ndị be anyị ekelekwa m ụlọ ọzọ, anyị kakwa mmekakwu unu ma na unu nọ isi mbido TV. Akụkọ anyị chọrọ ikwu anyị bụ ihe bụ eziokwu, maka na ụfọdụ ndị mmadụ ndị nọ n'obodo oyibo, ndị nọkwa na Lagos ma ndị nọkwa ebe niile anaghị achọ ka ha gaa ụlọ, mana ọ dị mma, ọ dị obere uru ka anyị gaa ụlọ. Ọwụgodu
dịka ememe a na-eme mmemme Krismas mmemme ihe ọwụla ka anyị na-agakwa ụlọ maka na ịgwa nwa gị na iwu onye ebe a nna m bụ onye Imo steeti nna m bụ onye nke a mana ime ahụ ụzọ ọ dị ọkwa mma iwu megide na a sị na nwa eze a na-efu na mba maka anyị kwesị ị na-aga ụlọ ka anyị maa ihe na-emeni ka anyị metụ o si adị maka na ọ nwere ihe ndị oyibo na-akpọ asambodo state of origin ịga ebe anwa or local government origin a ga-agwụkwa gị onye mụrụ gị kekwa onye na-asụ ka onye bụ eze obodo gị mana ọ bụ na ịma asụ asụsụ ịma ihe ọwụla enwekwa etu a ga-esi nye gị ihe asambodo nna nwada dị mma jidekdị ịmakwara enwere okwu ikwuru ugbu a na isi na eze obodo ịmakwara ọtụtụ ndị bụ ndị Igbo ndị ka a mụrụ na Lagos nke a na-akpọ Lagos marriage nke ọlọrọ ọhụrụ ọnwa ịmakwara ọtụtụ n'ime ha amaghị eze na-achị obodo ha ọ bụ na ịjụọ ya nna ka ebe isi ọ dị ka ọ bụ Anambra isi Anambra steeti mgbe ebe na Anambra steeti ọ sị gị mma m sị ọmpa anyị ha asị ọtụtụ n'ime ha amaghị ya bụ eze na-achị obodo ha ịmakwa na ya bụ ihe njem nke a kpọrọ traveling na o mere na ọtụtụ ndị Igbo be anyị ha nwezikwa ka ịma omenala alakwala amaghị mmebụ eke amaghị mmebụ orio amaghị mmebụ afọ amaghị mmebụ nkwọ ya mere anyị nwa bụ ndị ụlọ ọrụ isi bido ji wee sị mba na ya bụ okwu anyị ji n'aka na anyị ga-apụta kenegharị wee metụ ya bụ okwu aka dịka o si aga na nkem mkpa ọ dị gị bụ onye na-ele m anya gị bụ onye na-ege m ntị ugbu a mkpa ọ dị ka gị nwa bụrụ onye ga-eme gịnị ịnọrọ ogologo eme gịnị ịlọta ụlọ maka na enwe onye tiri egwu si onye jebere ije n'ụlọ onye jebere ije n'ụlọ onye jebere ije n'ụlọ onye ọwa egwu etiri eti ijebere ije mee gịnị ịlọrụ ụlọ maka na onwe mana anyị na-agba bọọlụ na vileji agbagide asị home is better home is better ịma na egwu a lara ndị be anyị si na mgbe ịhụrụ agadi nwaanyị gbagidere egwu lawa azụ ma na ahụrụ agụwa gị ọ dị ezigbote mkpa ọ dị mkpa ka ukwuu na gị bụ onye Igbo kwesịrị ime gịnị ịnọkọta gị lọtakwa ụlọ ịmakwana ọ na-abụ oge Krismas ruo enwere onye na-abatadị ụfọdụ na-asị ha bata na ndị vileji nye ha ọchaere nye ha nshi ụmụnna dị egeneka akeneko emezo ọtụtụ ndị a na-akpeme gịnị abata ụlọ ọkwụbọsị akọnye nwoke o si ka nwe ya ọdịọkpara ya ka ọlụụlọ ime o mere o tinyela moto nwatakịrị na-eje Anambra steeti ebe nwetaziri ya ụlọ Ebonyi steeti ya wee bụrụ ya kunu wee fụ ihe ya bụ ihe uru ọ dị mkpa ọ dị ka ịneme gịnị alata ụlọ ma anyị nwa na-etolite ọ na-aba ije township nke ndị oyibo kpọrọ township oge mgbe ahụ ru anyị eme gịnị holidays ọta na-abanye ya bụ holidays agbụrụlaga anyị aga na nne anyị ha anọrọ anyị amara ebe ihe obodo nọ mara ka esi eme n'obodo mara ndị bụ ọgbọ gị mara ndị gị na ha bụ ọgbọ a na-akparịkọta mana ihe ugbu a ihe niile echenjigo ọ gbanwego enweghịkwa onye na-eme gị aga ụlọ nwada dị ma biko gwa ha okwu makwa ihe eme na ụmụaka na-aga akwụkwọ sekọndịrị anwike elukwu ụlọ akwụkwọ ndị ibe ha asị ha nne m bụ onye ebe a nne m bụ onye Yoruba nne m bụkwa onye nka ama m ụlọ m amakwa m asụsụ m asụ mana ọtụtụ ndị Igbo amaghị asụ asụsụ agasị mma m gwa m nna m gwa m mana ka ekwe etu ha ga-esi were mara n'eziokwu ka ị na-ekwu ịmara obodo gị ọzọ dịka ịbịawo ịga ụlọ dịka mmemme Krismas onye ọwụla a na-emekwa ịga ebe anwa ịhụ ndị ibe gị ime ọdị na o nwee ike bụ na ịnọ Lagos ihu onye ahụ na Lagos ime ọdị na n'iru ụkwụ ụlọ ịgbazie surprise ihu ya nna m amadị na mụ na gị bụ nwanne ya bụ uru ọ dị ka anyị na-agakwa obodo ọzọ dịka ibe ya bụ ndị nne na nna ga-enwe ha na-akụzi ụmụfa Igbo ka na-asụ asụsụ Igbo mgbe ọbụla ọwụ oyibo amadị asụ asụsụ ụfa ka ekwenụ a na-asị na nwa eze a na-efu na mba mana ka ekwe ego ntị amanyị na ịbụ nwa eze ọ bụ na ime ọ dị asụ imekwara ya bụ asụsụ anyị na-ekwu okwu ya na o mere m ncheta ofu ihe enwere ofu onyi nwoke na omena ya bụ bi na ebe m bi na Lagos owepụ na onwe onye o ji ụgwọ ozugbo onye ahụ na-abịa ọgbanwe ya n'olu Igbo ọ bụ na onye abịa gwa ya na anọgham ya
ịmakwana onye abịa kwụọ aka n'ụzọ de nwatakịrị apụtasị ya my papa mama ise anode o wee bụrụ na ya bụ asụsụ ahụ dị mkpa nke ukwuu. Ya bụ nwa afọ ịmụta ka ekpere otu amụta ya. Ọ bụrụ na ebe ha nọ anaghị asụka ya bụ Igbo, ịkpọlata ya ụlọ ọnọtụkwanụ. Enwere ọtụtụ ndị na-abụ emeghele ụmụ ha gụcha praịmarị na township na sekọndịrị, ha ebulata ha n'ala Igbo, ha enweghị ike mee gịnị ịmụta ya bụ asụsụ Igbo, marakwanụ ka esi eme na ala obodo, mara ka iwu obodo si wee dịrị, mara ka esi emegasị ya bụ ọtụtụ ihe na ala Igbo. Otu akụ kwesịrị na-eme gịnị wee na-adị na ya bụ ime obodo anyị bụ ala Igbo. Maka na ihe ndị a na-egbukwa okwu ya, a sị na ife dịkwa bendị dịkwa bendị. Ọ bụrụkwa naanị na ala Igbo anyị ka ihe a na-emekwewo, mana mba ndị ofe mmanụ ihe dị otu a na-eme, mana mba ndị ugwu ihe dị otu a na-eme. Mana ka anyị rapụ ebe a mana akwụkwara nke mee gịnị nke dịrị anyị na ala Igbo anyị mkpa ọ dị ka anyị nwa bụ ndị Igbo mee gịnị na-alọrịta ụlọ na-amara ihe na-eme gịnị na-eme n'obodo. Maka na a sị na onye iberibe amakwa mme gịnị mekere nke ụkwa ọ na-amakwa. Maka na onye asị ya onye na mme lili mmadụ asị ya vọwa oshilo okwu megịnị na-avọ onye ahụ. Otu aka o si wee dịrị. Ndị mmadụ na-ege ntị unu afụgo ka o si aha kem maka na ọ na-awọ bịa m n'uche ekwuo m ya n'ọnụ. Unu afụgo ka o si aga. Mkpa ọ dị ka gị bụ onye na-ele m anya ugbu a nwa afọ Igbo mee gịnị nwee ike na-eme gịnị alọrụta ụlọ. Mkpa ọ dị tupu anyị agakwuo n'iru ịrụtụsị ya bụ okwu aka, aga m achọ ka anyị jee obere ezumike. Ọ bụ na anyị jee obere ezumike abatakwa, anyị ga-emekwu gịnị gbatịsie ya bụ okwu mere ụzọ o kwesịrị isi wee dị. Anyị ga-agbazighị ya bụ aghọm nakwa uru ọ na-aba ya bụ okwu nke anyị ji n'aka. Ndị ọma na-ege ntị, biko aga n'ebe ọbụla aṅụ na nkwụ maka na ngwa na-abịa. Ndewonu ọhaneze ndị Igbo, ndewonu. Anyị alaghachikwa azụ ọzọ. Anyị ji m aka na ihe anyị ma ugbu a ịmụtakwa ihe n'ime ya. Ebe anyị nọ ugbu a Isi Mbido TV. Isi Mbido TV nọ na Facebook, ọ nọkwa na Instagram, ọ nọkwa na Twitter. Biko mgbe ọbụla ị nọ na Isi Mbido, ị ga-enweta ihe dị mkpa, maka na anyị na-ekwu gbasara ihe ọchịchị, gbasara ụlọ akwụkwọ, gbasarakwa ihe na-eme n'obodo Naịjirịa, makwa ihe na-eme na ụwa niile. Ihe ọkwa ji bịa n'ọta ihe mkpa ọ dị ka ndị mmadụ ndị Igbo ebe ọbụla fa nọ, ma nakwa obodo Igbo ma n'obodo Naịjirịa, ka a na-agakwa ụlọ ka anyị ma ihe na-emeni, maka na ha si na onye jebere ije oro ụlọ. Ndewo ndị ọma na-ege ntị, unu anụ na ihe o kwuru. Na mbụ ọ sị na ya bụ ụlọ ọrụ Isi Mbido TV nọ na Facebook. Ị nwere ike na-ajụ kedu kwanụ ka m ga-esi nweta ya bụ ihe nke ahụ ndị oyibo kpọrọ site. Mgbe nwanne gee m ntị ka m kọwara ka o si aga. Ị chọrọ inweta n'ụlọ na Facebook, chọọ na Isi Mbido TV maọbụ na Instagram @Isi Mbido TV maọbụ na Twitter maọbụ na YouTube. Chọọ anyị na @Isi Mbido TV. Ebe ahụ ka ihe egwuregwu ka nkụ ma ihe na-emego obiọma ma nke na-eme gị chefucha ihe ka ndị oyibo kpọrọ high BP na low BP na chefukwa ihe niile. Chefu ihe niile ọlụlụ ọrụ Isi Mbido TV. Ebe a ka ihe ọma si abịa. Ọ bụrụ na ọ bụ ugbu a ka ị na-esonye anyị na ya bụ ihe emume nke anyị ji n'aka, tupu anyị aga obere ezumike, anyị kwuru ihe ndị buru ibu ma bara abara. Anyị metụkwara aka na ya gbasara mkpa ọ dị ka gị bụ onye na-ege ntị, onye na-anya ka ime gịnị chọọ ihe nke ahụ ndị oyibo kpọrọ PVC. Maka na ọ bụ ya ga-eme gị wee soro ndị ga-eme gịnị ga-abịanye aka n'akwụkwọ oge ihe ndọrọndọrọ ọchịchị nke akpọrọ presidential election ga-eru, nke ga-abịa na n'afọ 2023. Na cheregodu ka m tụọ na ihe PVC anwa ikwu. Mana eziokwu ịma na PVC wụkwa ihe ndị oyibo kpọrọ our human rights. Otu aka ọ dị. Inwe PVC ịma nwekwa ike ekwu ihe ọbụla, maka na ọ wụ ihe suppose imeni. Ma ị were PVC itinyekwa aka n'ebe ị chọrọ iti aka ka onye ọbụla, maka na nna gị tie aka na ihe a tie aka na nke ọzọ, ọ bụkwa ebe obi gị nọ ka ị ga-adọsa aka gị. Unu afụgo nwa ada dị ọra mmasị na ya bụ ihe nke akpọrọ PVC gị, ọ ya wụ human rights ka ndị oyibo kpọrọ, na ọ ya bụ right ị nwere. Ọ bụ ya bụ ikikere ị nwere iji mee gịnị wee bịanye na onye nke ahụ ị chọrọ ka ọ bụrụ onye ga-achị n'aka n'akwụkwọ n'oge 2023, mgbe ya bụ ihe ga-eme gịnị ga-akpọtụ. Unu afụgodi ndị ewepụtasịrị anyị, mmadụ ole ma ole wepụtara anyị, mana ihe anyị na-ekwu bụ na mmadụ na-aba ga-abụrụga n'eze na ofe obodo, ofe onye ga-eme gịnị ga-achị. Ụbọchị ahụ
ụbọchị nta ahụ na gịnị anyị ga-achụkwa n'Owere nchi mara onye ga-abụ onye isi obodo a sị na mbena bụ nzukọ amara nke bụ gịnị oke otu aka o si dị gị bụ onye nwa na-ele m anya ugbu a dịka m kwuru na mbụ anyị gakwara n'iru wee gịnị wee kwuzie ya bụ isiokwu anyị ji maka ya were bịa. Gịnị bụ isiokwu na anyị ji maka ya were bịa dịka anyị kwuru tupu anyị aga ezumike? Gịnị bụ mkpa ọ dị ka gị na-eme gịnị gị bụ nwa okorobịa nwa agbọghọbịa ma ị nọ na mba ofesi ma ị nọ na n'obodo anyị bụ Naijiria, ọtụtụ mpaghara obodo ndị ka akpọrọ Lagos maọbụ Abuja, ka ime ike na-eme gịnị na-alọrute ụlọ maka na asị na onye jebere ije oruo ụlọ. Asị na ọgaranya jere mba anụ juru akpa ọkwa ndị megịnị o nyere ya otu a ka o si eme gịnị adị maka na onye kpata ego asị akụrụ ụlọ amara onye gịnị onye kpatara ya maka na ọtụtụ ndị Igbo anyị ha ga na mba ndị ọzọ ha ejeme gịnị arụ ụlọ arụ dịka ndị oyibo kpọrọ kọmpanị arụ aghara mana ya bụ obodo nke anwụrụ ha enweghị otu nke ha mere gịnị arụrụ. Ọ dị ezigbote mkpa gị bụ onye nwa na-ege ntị ịgụrụkwa gị mee gịnị gị lọta ụlọ tupu anyị aga enweghị ịgwa maka ihe gbasara ịga ụlọ a etu o si dị mkpa. Ọ nwere ike bụ na onye agbata obi gị ya nọ dịka obodo Lagos obodo oyibo nkwa ebe isi bịa mana ime ozi ebe o si bịa unu arụzi ụlọ nwanne amaọdị m na ịbụkwa nwanne m ya bụ mkpa ọ dị ka maka na onye agbata obi bụkwa nwere ike ekwe bụ nwanne gị ego bụ etu ọ dị mana ndị nne na nna kwa ọzọ dịka ịbịa ndị nne na nna asọpozi ị na-agụ ụmụfa asụ Igbo amechaa na ụlọ akwụkwọ abata ụlọ anụkwu Igbo iji Igbo nna m nye mmiri ka m nwụọ nye m ihe a iji Igbo na-agwa afọ okwu na-ezikwa afa ozi maka na so that alụzie ụlọ akwụkwọ ebe ọbụla fa nọkwa ebe ọbụla afọ onwe ha n'ụwa nka ka nwekwa ike iji asụsụ Igbo kwuo okwu mesaa arụ. Ọ dị mma nne dị ọra mma nke ahụ wee bụrụ asụsụ Igbo mana dịka ihe anyị ji n'aka were ma bịa onye jebere ije mee gịnị ụlọ mkpa ọ dị ime gịnị ịlọrụta ụlọ kwamgbe mana tupu anyị agaghị ezumike Igbo ndị ọma na-ege ntị anyị gbara m unu na ọ bụ na anyị chigata azụ anyị agbonu uru ọ bara ịdị na-eme gịnị alọta ụlọ nakwa ọghọm ịdịkwa n'ime ya bụ onye na-adịghị eme gịnị alọta ụlọ. Mana tupu ma aga n'iru ikwu ya bụ ọghọm ka anyị tigodo aka na ya bụ uru ọ bara mmadụ na-eme gịnị ịgụrụ ịlọta ụlọ. Nke mbụ uru ọ na-aba ọ na-eme ihe nke ha kpọrọ alụmdi na nwunye nke na-ebute ọgbaghara na ime ọtụtụ obodo na obodo ugbu a ọbụ ọtụtụ ezinụlọ dị iche iche ihe ndị otu a abụrụ ihe na-ebute esemokwu. Gịnị bụ ihe nke m na-ekwu bụ ị ga-afụ na ọ bụ na nwatakịrị tolite nwa agbọghọbịa ma nwa okorobịa tolite ịlụ di ọ bụrụ onye na-agbata ụlọ ọ ga-ama na onye a bụ nwanne ya maka na obodo nke m ebe m si wee too bụ na ala Imo steeti obodo nke m anyị adịghị eme gịnị alụ onwe anyị nke ahụ abụrụ ihe ịma atụ wee nyere nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa ihe ọbụla ị na-eme ịma na onye nke a ị gaghị alụ ya onye a agaghị alụ gị nke ahụ wee ya wee sọọ nsọ mana ọ bụrụzie na ya bụ onye na-abata obodo ọya ama na onye a bụ gịnị nwanne ya ị ga-efu ya ọtaburu ya ha na-aba na-eme ka o si wee gịnị masị ha. Nke ahụ wee bụrụ uru ọ na-aba onye ọbụla ya eme gịnị ị na-alọta ịgụrụ elube gịnị ịlọta ụlọ. Nke abụọ ya abụrụkwa ọ na-egbochikwa ihe nke ha akpọrọ ọ na-eme ka mmadụ mata onye bụ eze ya ọ na-eme ya mata eze na-achị gịnị obodo maka ọtụtụ ọzọ dịka ibe ya kwa dịka ihe a na-akpọ ihe asambodo nke a na-akpọ local government origin. Ihe ọbụla ịga ebe anwa ime asụ asụsụ gị ele ebe ha ga-esi makwa na ị na-ekwu eziokwu na ebe a ka esi bịa ime ahụ onye na-achị obodo gị ime asụsụ asụ ime ihe ọbụla gbasara obodo gị ịga aga-enye gị anwekwa ike amanye gị ha ọntị onye agazie ọkpọta mpa ya ọmụma ya si ya onye akọwa ọ dịrọ mma. Ọzọ dịka ibe ya kwa ka ndị nne na nna ka na-akọ ụmụ ya Igbo unu ajikwa ya na-eme na-agụkwa afa biko nna elozọkwana mmemme Krismas mbọsị mmemme nke ọwụna a na-eme unu na-eme ọbụgodu na ahọ ọbụgodu ugboro abụọ ọ atọ ugboro ofu sef ị gakwa inwe ike ịbịa so ị ga-asị ụmụ m biko ka anyị na-agakwa ụja na-elekwa ụzọ anyị si ka ị mara mgbe ọbụla ọ ga-abụ na sọ gị nwa a sị gị ka ị gakwa ebe anwa biko o nweghị ịchọ iweta
nwekwa ike mara obodo gị. Ọ dị mma, ụnụ anụgodi ka nwa ada dị ọra mma si wee kwuo ya bụ okwu. Atụfughị mgbe na dịka okwu m kakpụ n'ọnụ tupu o wee kpọtụrụ m sị ka o tinyekwu ọnụ na ya bụ okwu anyị ka ji n'aka. Ihe nke ọzọ m na-achịrụtụ aka bụ ọghọm ebe ha ka ihe ọghọm kasị adị ịdị n'ime mmadụ adịghị eme gịnị alọta ụlọ. Ọ na-ebute ọtụtụ ihe. Ọ na-ebute nwanne eme gịnị, nwanne ịlụ nwanne ya. Ị ga-afụ na abịa na mpaghara obodo nke anyị bụ Naijiria, nwere ike ọ bụrụ na Lagos, nwere ike ọ bụrụ na Abuja, nwere ike ọ bụrụ ebe ọbụla ọ si wee dị. Ị ga-afụ na nwanne na-alụ nwanne maka na gịnị ha na-eme gịnị alọta ụlọ. Ha amaghị na onye a bụ nwanne. Ihe nke a wee bụrụ ihe nke ndị oyibo kpọrọ tabu, ọ bụrụ arụ nye ezinụlọ ndị dị otu a. Abịa na Lagos, ịfụ na nwatakịrị ga-afụ nwa agbọghọbịa ọ fụrụ n'anya, ha na-aba na-ayị na-akparịkọta, na-enwe obi aṅụrị, na-ekporo ụwa. O nwezi ka nke nwaanyị si kpọrọ nwatakịrị nwoke jebe ebe ha, maọbụ nwoke kpọrọ nke nwaanyị jebe ebe ha. Ajụgbazie, nne ịbụ onye ebe, nna ịbụ onye ebe, akọwasawazie, asị na akọruo ego eruo. Wee chọpụta na ya bụ mmadụ na-abụ a ka bụzi nwanne. Ọtụtụ ihe a bụ ihe na-ebute ọtụtụ esemokwu n'etiti ezinụlọ maọbụ etiti obodo na obodo. Ọ bụ ihe dị mkpa na ị ga na-akaba arụ ruo onwe ahụ gị ụka na-eme gịnị alọta ụlọ. Ihe dị otu abịa dịzie n'etiti nke na-ewutechaka m karịa ọ ga mmadụ na-abụọ na-enweta onwe ha n'anya. Enwere ụfọdụ ndị na-eme gịnị ha amụghị okwa gịnị nwa. Iwee fụ na enwe ka ihe esi ụta ga-esi wee gịnị wee si wee dị nwuzikwa mfe ka ha na-abụ mee gịnị wee lụọ. Ụfọdụ n'ime ha bụkwa ndị na-ekwechiri na ha chọkwa ịma na ha ga-alụlili ya bụ nwa, na ha ga-alụlili ya bụ alụmdi na nwunye ahụ maka gịnị adịghị eme gịnị alọlụta ụlọ. Ọtụtụ ndị nne na nna adịghị na-enyekwu aka emekwu ihe a ka ọ dịkwa ụmụaka ndị a mfe. Ekwesịrị na-agwa ụmụ ha na-akpọlata ụmụ ha ụlọ, ha na-amara obodo, mara ndị ya na ha kwụ ọbụrụ ọgbọ, mana ndị bụ ụmụnne ha, ka ha ghara ịgafe ihe nke ndị oyibo ha ga-adịga contrary to chọrọ ka ihe ọbụla ha na-eme ka ọ bụrụ ihe na-aga n'usoro. Ya bụ Igbo ndị ọma na-ege ntị, gị bụ onye na-anụ olu m, ọ dị mkpa ka ị na-eme gịnị ka ị na-alọta ụlọ mana ka o si aga na ụlọ. Ekwere maka ndị ọjọọ, maka ụmụnna dị ada agbarata ha n'ọsọ. Ihe na-akatara ụmụnna dị n'anya na-akatara ha anya, ada agbarata ha n'ọsọ maka na ha nwa maka isi wee bido. Igbo ndị ọma na-ege ntị, a sị m na anyị ga-aga obere ezumike. Ọ bụ na anyị batakwa, anyị ga-eme na nwa ada dị ọra mma, anyị ga-eti ya bụ okwu ọnụ. Biko cherenụ anyị na-abịakwa. Anyị na-abịaghachi ndị ọma na-ege ntị. Udo dịrị unu. Nnọọ ndị ọma na-ege ntị, ụmụnne m, ugbu a anyị chigataga azụ. Igbo mụrụ nze m ọzọ. Igbo ihe ndị ọma na-amasị. A sị na obodo ọbụla ijere m ifuru onye Igbo na-agbakwa naịtị la obodo ahụ tiri eti. Echi m aka na ya bụ ihe emume nke anyị ji maka ya were bịa, ọ na-amasị gị nke ukwuu. Ọ bụrụ na ọ bụ ugbu a ka ị na-esonyekwa anyị na ya bụ ihe nke okwu ka anyị ji n'aka, ebe ugbu a ka ị na-abata n'ụlọ gị wee na-asị ka ị gbara ọsọ ka ị gbakwunye ya bụ emume nke anyị ji n'aka, gbanye ntị ka mgbere ntị ntọpere gị azụ. Na mbụ anyị kwuru okwu wee sị na gị bụ onye na-ele m anya ugbu a na-ege ntị ka barụ ka ị nweta ihe nke ahụ ndị ọcha kpọrọ ya bụ PVC. Ọ dị mkpa. Ọ bụ ya bụ ihe nke anyị nọ n'ime ya ugbu a, ya bụ ihe nke na-ahịa na obodo anyị bụ Naijiria. Unu afụla ka esi mee gịnị mepụ ya bụ presidential primary election. Unu afụgo ndị ahụ họrọ, unu afụgo parties ndị ahụ họrọ si na ha wagagazi nke a kpọrọ final. Ọ bụ na agazi ebe ahụ onye merizini abụrụzi onye ga-abụ onye isi ala. Ejikwa m aka ka m tie ọnụ n'okwu nwanne anyị na-ekwu. Ihe m na-agwa unu, PVC ọ dịkwa mkpa maka na PVC wụkwa right gị ka ị mara ebe ị ga-ebinye aka, ebe obi gị nọ ibinye aka. Ebinyekwara aka maka na enyi gị nwaanyị binye aka, o enyi gị nwoke, ma nne na nna gị binye aka n'ebe obi gị so ibinye aka, maka na ibinye aka ebe anwa onye anwa winikwa ihe a si oke na ihe ịchọ. Mana ọ bụ na ibinyere aka ebe ahụ onye ọzọ achịwazie gị nwekwubezie onwe ọzọ onye gbasara maka gị nwa onye binye aka n'ebe ịchọ. Maka na a sị na nwata wepụrụ onwe ya ọnụ n'ara nne ya, asịkwala na nne ya enye ha ya ara. Na mbụ ndị mmadụ ga-eto na nna ka ada dị ọra mma si wee kwuo, nne dị ọra mma si wee kwuo.
ọ sị gị na ya bụ ihe nke ahụ iji n'aka bụ right ị nwere otu a ka ọ dị ọ bụ ikikere ị nwere iji were bịa aka n'akwụkwọ ka aha wee bụrụ ya anyị ga n'iru wee gwa gị na ya bụ ụlọ ọrụ isi mbido TV ka anyị nọ na-ewetara gị ya bụ ihe emume nke anyị ji n'aka na ọ ebe a ka a na-ewekọpụrụ na ya ọmarịcha egwu ebe a ka a na-ewetara ihe emume nke pụrụ iche nke na-eme ka gị na-esi n'ụlọ gị makwa bụ ndị ọyị gị makwa agbata obi gị nwere na-enwe gị na-enwe obi aṅụrị n'oge niile ọ bụrụkwa na ị chọrọ ịmapụ ọkwa ahịa maọbụ ozi ekene ka ịchọ iwepụrụ ọyị gị nwoke maọbụ gị nwaanyị chọba anyị na @isimbido TV tụbatara anyị ozi maọbụ na Facebook maọbụ na YouTube maọbụ na Instagram tụbatara anyị ozi ebe ahụ anyị ga-emekwa ya ka o si wee masị gị onye nwa na-ege ntị dịka m kwuru na mbụ na ọ bụrụ na ugbu a ka ị na-esonye anyị anyị gakwara n'iru wee tọpe ya bụ ngwugwu anyị ji maka ya were bịa gịnị bụ isiokwu anyị ji maka ya wee bịa na mbụ anyị kwuru na mkpa ọ dị gị bụ onye Igbo ma ị nọ na mba ofesi ma ị nọ na mpaghara obodo nke anyị bụ Naijiria maọbụ Lagos maọbụ Port Harcourt maọbụ Abuja ịgụrụ ogoro ịlarụ obodo amụrụ gị obodo isi wee pụta wee bilie njem ị mara ihe na-eme n'ime obodo mara ka esi emegasị mara iwu obodo maka na ọtụtụ n'ime amakwa iwu obodo ha mara ihe bụ ihe ime ala ka ị rụrụ. Nna m ọzọ dịka ibe ya ihe mere ịma na ndị be anyị si na nwa eze adefukwe na mba maka ihe m chọrọ ikwu na ndị nne na nna unu gbaa mbọ ka unu na-akụzi ụmụ unu asụsụ Igbo oge ọbụla ọwụ oyibo ka unu ga na-asụ unu mekwa unu etinyekwa obere Igbo ijikwa Igbo ịgwa ụmụ gị iji ụmụ gị osisi nne biko jee mmiri ka m ṅụọ nne biko nye m kọp onyekwa m ngaji onyekwa m efere so na ha ga-enwe ike mara mgbe ọbụla ọma abụzi ka a na-asụzi oyibo bụ asụsụ ndị ọcha asụsụ anyị so anyị mee ka anyị na-epromotukwa ihe a na-akpọ our language culture and tradition. Enwere ụzọ ọsọ ya ga-esi wee mara ya bụ ihe bụ onye jebere ije mee gịnị oru ụlọ ịmụ nwa na US ịgụrụgụrụ ịkpọlata ha n'ala Igbo ebe anyị ha afụ ndị nwe ha nwekwa ndị ha nwe maka na asị na ọgaranya jere mba dịka m kwuru na mbụ o jere maka ndị nọ n'ụlọ nọkwara ọgaranya jere mba otu a ka o si adị ọ bụrụ na ha bata ụlọ ha mara asụ asụsụ ebe anyị mara ka iwu obodo si aga mara onye bụ nwanne ha mara onye na-abụghị nwanne ha mara onye ha kwesịrị ịlụ mara onye ha kwesịghị ịlụ maka dịka anyị kwuru na mbụ ọtụtụ n'ime ha alụọla ụmụnne ha mụchakwala ụmụ ya bụ nke a kpọrọ arụ. Nna chere egodu ka m kwuo maka ihe anyị kwu na ịma na onwe ndị ụmụ akwụkwọ ụmụntakịrị nọ n'akwụkwọ dịka ha nọkwa dịka ebe praịmarị o sekọndịrị enyekwa ha na-akpọkwa assignment na skuul maka Igbo a ga-eme oke ka ihe ewu nke a n'Igbo ka ihe ewukwa kọpụ n'Igbo ka ihe ewu efere ka ihe ewu ihe a n'Igbo ịgakwudu nne gị ma nna gị si ya nna m biko anyekwanye ihe a ga-ede taa ibe anyị ji imeni nna ka ihe a na-akpọkwa ihe a n'ọnụ asụsụ anyị ka ihe a na-akpọkwa nna a ga-asị biko anọ ọrụ ka m si lọta ugbu a enweghị m ike m ga-eji ime nke a mee ya ka esi chọọ mee ya ị gakwuru nne gị asịkwa achọrọ m isi nri isicha meme ihe at the end ihe ọ ga-achọpụta na nwata nta wezi aka ya dezi ihe ọ chọọ ide ọmọdị ihe ọ dị ka ọ dị correct ma ọ dị ọkwa mma ya ka anyị na-eme ka ndị nne na nna na-enye edukwa ụmụ ya haba ahụ ka na-edu ya na-edekwa ihe na-agbazi ha ya bụ mgbazi ndị ọma na-ege ntị ụnụ afụgori ka o si wee dị onye biri gburu okpu ngalama si enwere onye anya na-adịghị ya ụnụ ahụ na ka esi gbe onye ibi mma hụkwanụ ka o si wee zee ya ndị be anyị si na ọ bụ na anya ochia nsị ma aka ya ọnụ ọ wetoro ka ọ bụ nkiri bụ isiokwu anyị ihe niile abụ gị bụ onye Igbo na-ege m ntị ugbu a ịgụrụgụrụ eruo ụlọ ọ na-adị mkpa ndị ọma na-ege ntị a sị na ebe ọkụ nyụrụ achịsọwa ugbu a achọghị m ịrapụ unu mana ka o sila dị anyị ga-agbadobe ya ebe a mana kama na ọkwa na ya bụ ụlọ ọrụ isi mbido TV ebe a ka ihe ọma si abịa na ọsie ya ike maka na a sị na ụbọchị nta ka emegene ka a chọọ na owere nchi ugbu a aga m achọ ọ bụ na inwe ozi maọbụ nwee ihe dị ka aṅa ịchọ ka emere maọbụ ọkwa ahịa maọbụ izipụrụ ozi ekene chọọ anyị na @isimbido TV maọbụ na Facebook maọbụ na Instagram maọbụ na YouTube ebe ọbụla ọ bụ chọọ anyị @isimbido TV mụ onwe m na-ekwu okwu mgbe Daniel Ejekwu onye nke dị prophetic were mara onye mma nke na-ekwu eziokwu chọọ m maọbụ na Instagram maọbụ na Facebook prophetic Daniel
aga m azakwa gị ma mere gị ya ka o si masị gị. Nwaada dị mma, kekpene ebe a ga-enweta gị. Mwawo ada dị ọra mma Ifeoma. Ana m asị ka Ifeoma gara onye ọwụna. Anọkwa m Facebook, ịchọta m Esther Ifeoma, ịyahụ m. Anọ m Facebook, anọkwa m Instagram, anọkwa Twitter. Nna bikonu, ihe m chọkwa ka m jikwa kechie okwu nke taa bụ asụsụ gị bụ ihe a na-akpọ means of identification. Ya bụ number 1, ihe izizi ndị mmadụ ga-eji mara gị. Ya bụkwa ihe a na-akpọ symbol ndị mmadụ ga-eji mara gị. Biko unu gbalịekwa unu mee ha ka ọ dịrị anyị ka ọ dịrịkwa ndị Igbo niile mma. Ndewo ndị ọma na-ege ntị. Ụbọchị nta ka a mee gịnị ka a chọọ dị n'Owere nchi.